Amaro. Nah, man. Wetin as in gịnị mega? Aghọta m ihe mega no. Aghọta m ihe mega no. Ọ na-awụ mbata Instagram like this, TikTok, FYP m goro iwu Amaro, Amaro, Amaro. But ama m ihe mega na ama m Amaro ọ dịkwa ndụ amakwa m o. Ọ ndị dị nso biko unu nyere anyị update because anyị na-ahụzi break light Amaro. Na mbata na mbata WhatsApp like this, dịka asị m sị ebe were otu Amaro dịka emerecha status ahụ. But ana m ahụzi search again. Amaro gịnị mega? Ọ na akaụntụ ka kụchiri akaụntụ gị? Ọ Amaro ama m sị ọ kụchiri akaụntụ gị o. Ọ even na enweghị na-eme gị onye na-motivate gị, but Amaro onye na-ele this video bụ ọbụla ị nọ bidokwa bidokwa bido bido ọzọ na-enyekwa ya otu na motivate anyị na-enye inspiration. So biko Amaro, ayọ ka m na ebe ọbụla ka ị nọ, biko ndị ma Amaro, biko ụlọkwakwa Amaro so biko ọ bịa nyewa ya otu, ọ bịa nyewa ya otu, ọ bịa motivate anyị, biko ndị Igbo na-eche amam onye Amaro adịka onye Aba ka ọ ama ya adịka nwa Aba ka ọ Amaro, biko ndị Aba na-ayọ gị, biko Amaro ebe ọbụla ị nọ, biko gbagote stage bịa nyewakwa ya otu ị na-enyekwa anyị, biko otu gị na-agụzi anyị agụrụ, motivation gị na-agụzi anyị agụrụ otegonu na ọ mgbe nne otu Amaro lere isi ma na-enwe joy. Amaro, wetin dey sup? Lee ebe ị nọ, gịnị mere? Amaro, biko gbagote stage bịa nyewa ya otu, biko ndị Igbo na-eche, ndị Aba na-eche, biko biko.